Ka na-eme? O nwere iti m ihe. N'ogbe a? Ọ na mgbada. Nwoke ka ọ nwaanyị? Ọ mmadụ. Ọnwa na nna n'ogbe a? Bịa gosi m nwaanyị ahụ. Bịa gosi m ya. Ọ dị ka ọ chọrọ ịgba ọsọ n'ogbe a. Bịa kpọọ agbọ. Kpọọ agbọ. Ọgụ na-eti nwanne m nwaanyị ife n'ogbe a. Ka e ma ndị ti ihe. Nwanne gị nwaanyị nwere respect. Ọ fụ big girl ka mụ ọma nkene m ekene. Oke nkene bụ ụta abi. Ehe na. Ọ iwu bụ na mmadụ ga-ekene gị n'ogbe a. Onye ma njikere. Ah, gekwa m ntị next time ị ga this girl n'ụzọ metụ ya aka ụzọ Ah, gịnị gbuo gị isi daddy ọkwa nkwụ gị aka ịba n'ime ala mere ga na-eme obi ihe ka ị na-azọ m aka ka ụmụazị ọ dị isi na-emebi gị emebi na gịnị mere Mgba mmiri ma ika n'idi ya. to God atakwana afụ okwu mgba mmiri gị to God enyi m ata na afụ ya na anaghị ekwensu o mere m ya n'efu ka nwa na-achọ ịnapụ m n'ike ekwu na okwu ekwu na okwu gee m ntị ị na-ege m ntị na respect is reciprocal ma imegide m atabie ire ebe a mbọsị ọbụla ị ga-afụ your elder make sure na ị na-ekene fa mbọsị ọbụla ị na-ekene ya nyego m ya ọda ya kụrie ya akụrie ya kụgbuo gị ebe a na-eme bịa nwa na-agba mmiri ọsọ gị nọrọ ebe a zụzụ ekwu